Ndị Igbo, anyị agbakọkwa ọzọ. Ngwa, gụchasie ntị gị ike maka akụkọ 10 nke gbara n'elu n'ụbọchị taa. Nke 10, ndị amị, ndị uwe ojii nakwazi ndị ji egbe amaghị ndị ha bụ akwarịtago mgbọ n'ọdọ ata primary school nke dị n'Ihiala na Anambra Steeti. Ya bụ ihe mere mgbe ndị All Progressive Grand Alliance, bụ APGA n'aha ịchafụ, kpọrọ ndị mmadụ oku maka ndọrọ ndọrọ ọchịchị nke governorship Anambra Steeti. Nke a mere mmadụ karịrị 6 bụrụkwa bụrụ ihe nwụrụ anwụ mgbe ya bụ ihe ọjọọ mechara. Nke 9, Chidimma Ojukwu, bụ onye nke a sị na o gburu Michael Ataga, awụchala n'ụlọ ikpe, mana mgbe o kwuru na ihe ahụ a na-ebo ya ebubo ya na anya emeghị ya, nke a mekwaziri ndị ọrụ nchekwa kpụ ya wee bịa ụlọ ikpe ahụ jiri gbọrọ ya gbapụ ọsọ ma zonarị ya n'anya ndị ọrụ nta akụkọ chọrọ ị na-esonye na anya bụ ikpe. Nke 8, Sinetọ Shehu Sani agwago onye ọbụla na ọ bụrụ na ndị amị maọbụ ndị uwe ojii akpanwụọ gị maka na iyi akwa esere ọkara anyanwụ gị, biko bịa zụrụ nke ọ na-ere, bụkwazi akwa nke esere anyanwụ zuru ezu, na o nwere ike ndị uwe ojii agaghị egide gị maka na iyi anyanwụ nke zuru ezu. Nke 7, Miss Sophia Oyibo Awajibene gbara afọ 80 abụrụ na onye mere kọmishọna na Rivers Steeti. Nke a mere mgbe ọ bụ ya bụ Sophie bụ onye tụrụ ugo na ule edemede nke e nwere na steeti Rivers. Nke 6, n'Idi-Oromushi nke dị na Lagos Steeti ka ndị uwe ojii kpanwụrụ agamevu adịghị mma na ajụ abụọ, ndị nke aha ha bụ Adio nakwazi Lukman, gbara afọ naanị 20, mgbe ha ji egbe ebebiri ebebi aga emeja ndị mmadụ ụjọ na Idi-Oromushi nke dị na Lagos Steeti. Nke 5, Reno Omokri agwago anyị bụ ụmụ nwoke na ọ bụrụ na ihe ibu n'obi maka ya were aga ịnụ nwaanyị bụ maka ịgara gị ozi dị n'ụlọ, dịka isi nri, ịsụ akwa, ịzachasị ime ụlọ nakwa ime ihe ndị ọzọ gbasara ezinụlọ gị, marakwa na ọ bụ ụbụrụ ogbenye mgbeghiri ka dị gị n'isi. Nke 4, ọmarịcha nwata nwaanyị ahụ na-eme ejije a maara nke ọma n'obodo anyị bụ Uche Ebere ekwuola maka ndị gbara anụkwaghị m n'ezinụlọ ha ma pụta na-agagharị achọ ezinụlọ ndị nke ha ga-etisa. O mere ka ndị dị otu a mata na o nweghị onye ji egbe wee duba unu na alụmdi na nwunye, ma ọ bụ onye ji amamụla ma ọ bụ akụmihe were duba unu na anya bụ alụmdi na nwunye. Ọ bụ nke a mere o ji kwuo si na o kwenyere na alụmdi na nwunye nke ọ nọ anya anya kaba arụ kwesie ike, maka na ihe gbasara alụmdi na nwunye dị ka ọsọ eluigwe, nke bụ onye gbakọta ghara nke ọ gbara ana n'iyi. Nke 3, Murtala Adelekun, bụ onye nke na-anya ọgba tum tum, ewerela ụdọ gakwugbuo onwe ya maka ụbịam. Ajọ ozi a si na Ibadan wee luo anyị ntị. Nke 2, ndị Igbo, ọkụkọ si na mkparị ga-adị ebe e were isi ya nye ụmụaka. Ọ bụ nke a mere Godwin Matthew jiri were mma gbupụ nna ya isi na Akure nke dị na Ondo Steeti ka anya bụ ihe mere. Ajọ akparamagwa dị otu a bịara mgbe nna Matthew were isi ọkụkọ e gburu maka nwanne ya nke obere were nye Matthew ka ọ taa. Ọ bụ iwe nya bụ isi ọkụkọ e nyere ya ka o ji were iwe were mma ga mapụ nna ya isi. Ndị Igbo, nke a bụ nke mbụ n'akụkọ 10 nke gbara n'elu n'ụbọchị taa. Gọvanọ Hope Uzodimma, bụ onye nke na-achị Imo Steeti, ebeela akwa maka ọtụtụ ndị mmadụ egburu nakwazi ọtụtụ ụlọ bụ nke ndị amị gbara ọkụ na Izombe nke dị na Oguta, Imo Steeti. Ndị Igbo nwe mmadụ, ọ bụ ebe a ka ọ gwụrụ anyị n'ọnụ n'akụkọ 10 nke gbara n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo, chetakwanụ na mụ bụ Ichoku na-ekwu na-asị na kamgbe m hụchara ike dị ochi n'elu nkwụ, ihe ọbụla o tetere ya ṅụọ. Ka emesịanụ.